Yoje kenangi kenapu kenogu. Seba dena be Maria babu tebele. Kenagu. Kenokaru na ngunyaro. Babu tebele ba. Sirete anwaiwo. Sirete so mo bele mo so ba so yo. So na muru mo bele me kere kwe mu. Chukwu kam yoji mo bele mi igwe chiraze ekena kwangi mawulu. Na wa yoji. Yoji akosa aka kwa keta koso da mili job. Yoji mo bele mo gu na anyo so. Owu akwalisi nwere mmiri mma na-asụ ụka kpokpo timoti mmiri dị na gudere ji wara isi kpọrọ nkude na ebe n'elu urumila atọ nwa na-etiri ore ekerekwa emu unu ekerekwa kere chukwu oke mgbe aja na ugwu na mpa aja na-aka odi aka ogbute odi ogbute ngiribi igwe ebute n'ụma na anya aja na-adị ma ọgbọ ma aja na ugwu na ndụ ekerekwa emu unu kene chukwu oke mbụ nwadị obu eze nwaanyị ekerekwa ngị Ikenga mekere kwa gukuri ija mekere kwa kene mmiri yoji mwabere moke na nwunye mmiri nne mmiri na mmiri ke mmiri anu mmiri nu mmiri azi mmiri kere kwa emu kene ndị iche mwabere mu kene ada mwabere mu ndị iche egwu na ndị iche nta ada egwu na ada nta ekere kwa emu nne muru mwabere me ekene kwa ngi mwabere me ekene kwa ngi mwori ekere kwa emu abu yoji ogu yoji ovi yoji ojukwu yoji agbu yoji okere na nwunye ari yoji ekere kwa emu omakalo onye na-eku uchie omakalo onye na-eku uchie egwu ọma bụ na chi ka ọ na-ama chi eyi na-edu echeta nna mụlata na chindo na-akụ ndo ji eri ọgali chi buru zile kpara chiri du ọgali ekere kwa chujo ka ekere kwa emu izube zubana asị mụrụ bata na bata ka ewu na anyụ n'ike na ogini a na-anụrụ ya nwa ka ọ na-ebe akwa bata kịta ọka na-ebe na ibe nwata na-ebe akwa na-alụ aka nne ya n'ozi na-ebu nne ya nọdụ mgbe asụrụ ezuo na anyị ezuo anyị abịawa oruru alụsị ọnwa nke ọ gwara m ụgwọ achara m ịwụ n'ọbọ mba bịara ebe ahụ eji m ibu n'ụbịa were okwu na-esi bịa achị m akwa ọchụ ube n'ugo na awụ mme ọche na-asa mba ji n'eli oyibe njụ abịakwute gị eti ekwuru nye ego wabịakwute gị taa nị wasị ka nkene gị ekene na nke i mere eme ka m wee kene gị na nke ije m ọdịna wa na-agbasi na ọka nke iro ụka wa na-agbagisi gị na echi ka anyị na-aba ebe ka ogbobili na-aba ebe na-ama ogbobili echi abụ anyị na-aba ebe ka ibute ego bute ụla ezigbo moto onye ji bịa were ya na ezigbo mosaịkụl eji bịa were ya na onye ji ọkpa bịa ọkelụ na were moto na mosaịkụl wa na-ana ihe ji maka ya na-agbaghị ihe oji mgbe ọkpere mgbe onye bịa ọbụba ebe ahụ ka ọ bịatịa ndụ bịatịa nwa bịatịa ego anyị bụ ndị na-aba ebe ka anyị batịa ndụ batịa nwa batịa ego bụ ogbobili niile bụ na ndụ niile bụ anaghị abụ a na-abịa bụ mmụgbo ajara m na ezinụlọ m bụ ụmụnna m ayọ ka nna ayọ gị gwasị gị dịka ogbo ọgụ sị gị na uchie na-edu ihe inwe obu elekwa ala bụ nwa ada unu na-abịa o wetakwuru mkpi na ọkụkụ na-esi ubere ugo na awụ mme ọ dị na-asa mba ji n'eli o tiekwuru ego wabịakwute unu taa wa na-enye unu nri wasị m n'okunu gbuo ori ezie unu si ewe ori ezie ka anya bute ego n'india nya nọ na mgbele n'ọka n'ubi ọbụla awụ unu bụla ego bie n'india nya nọ ka ya natara ya nọwa ọdụ na mgbele n'ọka n'ubi ọbụla awụ wazu ndị ka okpo ọgụ gani ntị kunu n'ibe aja agba oge m na-eti unu dị ihe uga m gbachara m na-eti unu isi kuturu ugo na-etu awụ nne ana m eti unu go si ka unu tụrụ ya ka unu tie anya ugwu soro isi tụrụ ugo na-etu awụ nne amakala onye na-eku uche ojekọla onye na-eku uche ya ibe dị dada bụ chi ekwaturu ya ibe karị mmadụ akarịwo chi kelie chi enyi na-edu echeta na amụlatara chindo na-akụ ndụ ji eri ọgalị chijaga o buru ụzọ ile ekpara chiredu nwa ọgala chi eworuwo ịhụrụ ndị mmadụ ka ọnwụ na-adabiri
ndị mmagbu na-amagbu ndị na-aba mmadụ ebe na-aba ndị na-egbu mma na-egbu ndị na-atụ ube na-atụ ndị na-akọ nsị na-akọ ndị na-egbu mma na-egbu ha gwara gị mụrụ dịka ogbe ọgwụ si gị na ọka ịbịa nye aka ayọ ka nna ayọ gị ngwa sị gị na ọ bụ ọra ahụ ka nna egbo gị bụrụ ka eji egbo gị ọra ahụ ọra pụọ gị na ọra nwoke mere gị nwaanyị mere gị ọra bụ onye ama mere gị ọra bụ ajọ mma ọra bụ ajọ mmadụ ọra bụ alịkwasịrị gị ọra bụ eji ọgwụ na nsị na-abịa mee gị ọra bụ amosu na amaba mere gị ọra bụ ndị nwụrụ anwụ ndị dị ndụ ibe ọbụla ọra bụ isi na ya ka nna egbo osi ka ọra bụ ọra bụ ndị nwụrụ anwụ ndị dị ndụ ọra bụ eji ọgwụ na nsị na-abịa mee ọra bụ amosu na amaba ọra bụ nwoke ma ọra bụ nwa ma ọra bụ onye ama mere ọra ba na-eke ba na ụba na abụba na nkwụba na ọkọchị ba ndụ ya ka nna ara marịa na-arịa ugwu si ka ọra akwụkwọ ọra bụ ndị ụmụnna mere ọra bụ ụmụnne mere narịa narịa ọjị narịa narịa ugo na awụ nne narịa nzu sikọrọ akwụkwọ narịa ọjị ya ncheta narịa okwu nwe sikọrọ akwụkwọ narịa narịa ukwu narịa alụ narịa ochi sikọrọ akwụ ibe ọbụla ọra akwụ isi na ọra mụbụ achara mbere unu rabụ nyeta na nweta nna m ya ndụ kwetara nwetara nkwata n'akwa nkata na ije ọkpa nkwutere ụgwọ mbata na otu nkwata n'ọgwụ ya ka m na-egbu unu sikọrọ akwụkwọ ana m egbu na-ekwu ya ekweghị na-ekwu ugbo m na-ekwu ya na-ekwu ọba na-ekwu ya arụ ọka arụ na nwunye arụ na-ekwu ya ugwu unu ibe ọbụla ọra akwụ esi na ya ka m na-ekwu sikọrọ akwụkwọ na-ekwu ya na-ekwu ya ọcha juru dịka ogbe ọgwụ chukwu kere nwoke kere nwaanyị a na-elu chukwu mara ọ ji eke ma eji eke amara chukwu eze ọkacha akacha igwe chiri eze chukwu eze na-ebechala ọgwụ alụfa ndị omega chukwu oluwa chukwu ala god chukwu na-ekere nzu bịa narị m ụtụọ chukwu na-ekere nzu bịa narị m ụtụọ chukwu na-ekere nzu bịa narị m ụtụọ the omnipotent omniscient omnipresent god the beginning and the end chukwu ike niile dị n'ụwa bụ n'okpuru gị ka ọ nọ chukwu ike na-anọrọ n'okpuru gị bụ chukwu abụrụ ike chukwu kere n'igwe kere ala lekere nzu bịa narị m ụtụọ chukwu agbara ngị sigochi ịbịara nwoke ịbịara nwaanyị akwesịghị ka nke ịbịara m bụ achara m wee kwesịrị ụwa ka nchi chukwu kere n'igwe kere ala lekere nzu bịa narị m ụtụọ chukwu ibe m ji etu mmadụ abụ ochiri bụ nke njiri ka etuo m chukwu agbara ngị sị gị na ọ bụ mba ka a na-aba n'ụwa ma ọ bụ onye abapụla n'ochie nwa na-agba ngị bụ chukwu kere n'igwe kere ala sị gị ekwenye ka mmụọ na mmadụ nwoke nwaanyị abapụ anyị n'ọka nkwụ ọbọ chukwu na-ekere nzu chukwu na-ekere nzu chukwu na-ekere nzu nke mere eme bụ gị bụ chukwu mere nke eji eme n'iru bụ gị bụ chukwu ji eme chukwu ọ dị mma n'aka gị ka ọ dị ọ dị njọ n'aka gị ka ọ dị chukwu ngị iji mma onye wapelu olie chukwu akpịrị ka a na-achụrụ nta ma akpịrị a na-achụrụ nta bụla anụ eji egburi ya kwachala ya anụ egburu akpịrị wa agba ọsọ agba anụ ka na-akpụ akpịrị ajaga onye pụta ụwa na-eme ka eme ka gị bụ chukwu ibe mụ bụ ejere m iwu na ọbọ mba na-eme bụ ka m mee ka gị bụ chukwu nya ka m ji kweta nzọ nwoke kweta nzọ nwaanyị mgbe a na-ayọ ngị bụ chukwu kere n'igwe kere a na-asị gị bịa nyere anyị aka ka anyị mee ka gị chukwu aza nwoke eza nwaanyị ka anyị zọta chukwu nye anyị ike eji azọ mmadụ chukwu na-ekere nzu chukwu na-ekere nzu chukwu na-ekere nzu nke mere eme bụ gị bụ chukwu mere nke eji emere iru bụ gị bụ chukwu ji eme chukwu ọ dị mma n'aka gị ka ọ dị ọ dị njọ n'aka gị ka ọ dị chukwu ngị iji mma onye wapelu olie chukwu ọkwụmoke eke mba aba nnadazi nnukwu si na ya bụ ji wee jee eke ma ji ya bụ ji eke ka ya na-ayọ ngị bụ chukwu ka onye ya bịa ka ya na oji echi ka ya mara ibe eke nyere ibe anyị kacha ayọ ngị bụ chukwu bụ ndụ onye dị ndụ ya aka akịka ụwa onye dịte ndụ aka omete ibe aka chukwu nwa na-ayọ gị ndụ na-ayọ gị nwa na-ayọ gị ego si gị ndụ abụ nga gwere nke atị na ndụ katị ọnwa ụka ya mma onye dị ndụ taa na ime enwere ego ọnwa akụbịa onye na-enwere ego taa na ebu mmekọla narị ego bụ ọbara ka ọ bụ chukwu kere n'igwe kere ekere nzu bịa narị m tụọ onye na-enwere n'ala aja anya onye na-enwere n'ala aja anya owokwu nwoke kwuru m nzi ọtụma enwere onye ụbịa nwere mkpụrụ na abụ ka ọ tapịa rụrụ anya ya ka ịwọma n'ala eje adị nsị akịrịwo na-ekwudo ọtị m na onye ụbịa m kirichere gboto dị mmụọ na-ananya oge ori ego kiriche nwaanyị dị mmụọ na-ananya oge ori ego kiriche ụlọ dị mmụọ na-ananya oge ori ego ọtị m na iwọma nọ n'anya onye ụbịa bụ erike
ọbụla dị ọgwụ ngwa na-agba ngị bụ chukwu kere n'igwe kere ana sị ga-ekwebekwana ka anyị bụrụ ụbịam na ụbịam bụ alụ ụgọ ọ bụ chukwu na-ekere nzu chukwu na-ekere nzu chukwu na-ekere nzu nke mere eme bụ gị bụ chukwu mere nke eji eme n'iru bụ gị bụ chukwu ji eme chukwu ọ dị mma n'aka gị ka ọ dị ọ dị njọ n'aka gị ka ọ dị chukwu ngị iji mma onye wapere olie chukwu nkene go ma nnọdụ nọ nkene gị nọ ma nnọdụ satọ nkene gị satọ ma nnọdụ agụkata abawarị na-eto onye gburu ọkụkọ owu ewu ogbuo eto dike na nke o mere eme omechi ọzọ chineke ekene dele gị chineke ekene dele gị chineke ekene nzu bịa na m ụtọ asị gị dịka okene gbọọ asị gị bịa nyekala anya ka ojogwu na ọja gana n'enzu ojogwu na ọja gana n'enzu ojogwu na ọja gana n'enzu anyanwụ na-abara na-ekere nzu anyanwụ na-abara na-ekere nzu anyanwụ na-abara na-ekere nzu anyanwụ ụtọ anyanwụ eji anyanwụ aṅasị anyanwụ ọja anyanwụ na n'enzu anyanwụ nwata anyanwụ ọdịda n'enzu anyanwụ ọkọchị anyanwụ du mmiri n'enzu anyanwụ eke anyanwụ oyi anyanwụ aba anyanwụ ngwọ n'enzu anyanwụ ụtụtụ na-echuru echu anyanwụ ụtụtụ na-echuru echu anyanwụ ụtụtụ na-echuru echu egwu m sị na anyị bụ ụmụ arụsị ndị isi ojii niile chukoro echu n'ụwa n'ọka nkwụ ọbọka njikwa ọbọka idere ji awa eji ma ọba na-atụrụ n'ezi ije ọbọjago obegbu inyom oburu ibi elie igburukwa mara amara nye ka nga ewuji anwụ nne ala pete pete ka nna uji eri ọgali okirikiri ka a na-aga ose a na-adịrị ose enu ka adị ose enu bụ tụmgbe chukwu mgba ọbọka nji iwe na-emere ibe na-emere ibe bịa tụọ nzu iwe na-eme na ndị iwe na ndọ na-emere ibe bịa tụọ n'ogburike ogburike na-emere ibe tụọ nzu iwe na-emere ọkụji ọkụjụ na-emere ibe tụọ mweri na-emere ibe tụọ nzu iwe na-eme nteje na-emere ibe tụọ na agụleri na-emere ibe tụọ nzu iwe na-emere mbarị m na-emere ibe tụọ na achara na-emere ibe tụọ ugwurugwu na-emere ibe tụọ na ọgụ na-emere ibe tụọ nzu iwe na-emere enugagiri na-emere ibe tụọ nzu iwe na-eme mgbagwu na-emere ibe tụọ urumu na-emere ibe tụọ nzu iwe na-emere ite ọgbari na-emere ibe tụọ ịgbagwu na-emere ibe tụọ nzu iwe na-eme mmugbo na-emere ibe tụọ nzu iwe na-emere ụmụeje na-emere ibe tụọ ọmasị na-emere ibe tụọ nzu iwe na-emere mkpụrụ ọba na-emere ibe tụọ nwere na-emere ibe tụọ nzu iwe na-emere ọmụ iwe ọmụọ na-emere ibe tụọ na-akụ na-emere ibe tụọ nzu iwe na-emere anamụ na-emere ibe tụọ nzube na-emere ibe tụọ nzu iwe na-emere ngwere aka na-emere ibe tụọ nzu iwe na-emere ụmụ ya na-emere ibe tụọ ụmụnachi na-emere ibe tụọ nzu iwe na-emere ụmụnachi na-emere ibe tụọ nzu iwe na-emere ogidi na-emere ibe tụọ enugwu na-emere ibe tụọ ihe n'imo na-emere ibe tụọ nzu iwe na-emere ọbagana na-emere ibe tụọ abatachi na-emere ibe tụọ nzu iwe na-emere ụmụnze na-emere ibe tụọ nzu iwe na-emere itedu na-emere ibe bịa tụọ na nzu zuo na ezuo n'anya ezuo zuo na ezuo iwe na-emere eze na-emere ibe tụọ nzu iwe na-eme nwere ọkụ na-emere ibe tụọ ogidi na-emere ibe tụọ ihe omere mkpọ na-emere ibe tụọ nzu iwe na-emere ọnịcha nche na-emere ibe tụọ obochi na-emere ibe tụọ nzu iwe na-eme n'ime ihe n'imo na-emere ibe tụọ nzu iwe na-emere ajaji na-emere ibe tụọ melile iwela na-emere ibe tụọ nzu iwe na-emere iwela na-emere ibe tụọ nzu iwe na-emere asapịa na-emere ibe tụọ nzu iwe na-emere ụmụrụ ọkpa na-emere ibe tụọ nzu iwe na-ọkpara m ya ọkpara m na-emere ibe tụọ nzu iwe na-emere ajaji na-emere ibe tụọ nzu ọ na-ezuo n'anya ezuo iwe na-emere odokwu na-emere ibe tụọ menwe ụmụnze na-emere ibe tụọ itedu na-emere ibe tụọ nzu iwe na-emere mgbe ọka na-emere ibe tụọ nzu iwe na-emere ibite na-emere ibe tụọ igbo na-emere ibe tụọ olu na-emere ibe tụọ awụsa na-emere ibe tụọ yoruba na-emere ibe tụọ nzu iwe na-emere naijiria na-emere ibe tụọ oji na-emere ibe tụọ nwanne na-emere ibe bịa tụọ nzu izube a sị m unu bata na ọbata ka ewu na-anyụ n'ike na ọgịnị ya na-anụrụ ya nwa ya ka ọ na-ebe akwa bata nkịta ọka na-ebe na ibe nwata na-ebe akwa na-alụ aka nne ya n'oji na-ebu nne ya nọdụ ya nwazụrụ zuo ezuo n'anya ezuo anyị gbanụ nzụrụ ba nzụ na chikere ugo bara ugo nzu chi ehoruwo tivokere na ikunu si evuo chukwu oke m ihe oji ma obere m igwe chiri aja bịa tụọ nzu mma wuru nne nwaanyị ihe oji aka ọsọ aka akwa aka eta aka ọsọ na mmiri dọ ihe oji ma obere m ugwu na anyị onye ọsọ owu akwarịsị nwere mmiri mma na-asụ ụka kpokpo timoti mmiri dị na agudere eji wara osi kpọrọ nke udene na-ebe n'elu orimilata atọ nwa na-etiri ọra na enzu aja nugwu na ndọ ngirim igwe bịa tụọ nzu chukwu oke mgbe aja nugwu na ndọ bịa tụọ nzu aja na-aka odi aka ogbute ngirim igwe ebute ma na anyị aja na-adị ma ọ bụ ma aja nugwu na ndọ bịa tụọ nzu akpụ ihe oji ogwu ihe oji ovi ihe oji ojukwu ihe oji agụ ihe oji ọka dị na nwunye arị ihe oji na-eni nzu bịa narị ma otu mmiri ihe oji ma obere ma ọ bịa tụọ nzu oke na nwunye mmiri nne mmiri nna mmiri eke mmiri anụ mmiri nnụ mmiri azị mmiri bịa tụọ nzu ndị iche m obere m utu ozi ada m obere m tụọ nzu
ndị ichie ukwu na ndị ichie nta, ada ukwu na ada nta lie nzu, ndị ichie ezi ndị ike ga ndị ichie ite bịa tụọ nzu, adaezi adị ike nga adị ite bịa tụọ nzu, nne mụrụ ụmụ obere m tụọ nzu, ụmụ obere m tụọ nzu, ụmụ orikpo bịa tụọ nzu, chukwu nke m nwa dị ogbu bịa tụọ nzu, nwa dị ogbu eze nwaanyị abịa tụọ nzu, ike nga m tụọ nzu, ukwu na ije m tụọ nzu, ọmakara onye ọ na-eku uchie ego ọma bụ na chi ka ọ na-ana chi eyi na-edu echeta nna mụrụ atanọ chi ndo na-akụ ndo ji eri ọgali chi bụrụ ụzọ ilebara chi redu nwa ọgala na ezu chudo kere ekere nzuzu o na-ezuo n'anya ezuo anyị gbanụ nzụrụ banyị zụ na chi kere ugo bara ugo nzu ọ gwara ele njiwa abụ unu ka m ji eso unu ele njiwa abụ unu ka m ji eso na nke bụ ihe ojii bụ chi mma aja ama ma nwa dị ogbe ọ bụrụ mmadụ gbara nya ma ọ bara aba gbapụrụ nya ma a bụrụ nya n'ọnwụ na ọ na-aghachikwa unu bịara gba nya ihe oji maka ya na-agba mgbe na mgbere mezigbo ihe o ji bụrụ mgbele mmụ arọrụ onye ori agịga dị ya ma mgbere me ihe o ji bụrụ mgbele mmụ arọrụ onye ọrụ agịga dị ya ọ na-aghachikwa unu bịara gba m sị m na m ji aba ebe na-ama okpobili arọ na mụ ji aba ebe na-ama okpobili arọ oyi unu gbara mgbe ochukwu mgba ihe nne m kwuru bụ iwu gbara m debe ahụ nna m kwuru m nzi ozi m na ebe ọjọọ ọra ka dị na ebe ọjọọ ọra gburu egburu nwanne ya sa gị na nwa na ibe amarọ gị ma malị ma egburu egburu nwanne ya sa gị ji akwa udo na o nwere onye ikpesara ibe m hụrụ n'anya bụ eziokwu nke nnụ na ntị bụ asị anọrọ m na mbewa asị ihe oji maka ya na-agba mgbe na ebe ahụ ka anyị bagara okpobili abawa ebe ebele okpobili abawa ebe ebele echi ka anyị ji agbanwe agwụ ebe alụsị ka anyị na-eru taa nị nwa na-asị gị na oke ibi aba nzi ka itite okpobilarị ma nwoke ma nwaanyị ka itite mmụọ orikparị nwoke na nwaanyị ka itite mmụọ ọkpalarị nwoke na nwaanyị ka itite mmụọ ọjịarị nwoke na nwaanyị ka itite ezinụlọ m gbachara marị ma mụ ma mmụ aka nwoke na nwaanyị ibe nji maka ya na-agba tite ọra niile ejekọja abịa oruru alụsị obebe echi ma ndị na-abịa oruru alụsị taa nwoke na nwaanyị abịala ya agbachighị itite ebe ahụ onye ọbụla tinyere ego na mmemme gị mmemme obebe echi mmemme oruru alụsị taa ma nwoke ma nwaanyị ibe ọbụla onye ahụ ụlọ ma ndị n'obodo oyibo ma ndị n'ogwu Hausa ma ndị na-anọ Yoruba ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ n'ala Mbe ma ndị bụ ụmụada ka a wee kwedo ma ụmụnna ma ụmụnne ma ndị ojiala ma ndị iru na-anọ ma ndị ichie ma ndị igwe iru na-anọ ma ụmụ ikorobịa okpobili ka a wee kwado gị na mmemme gị mmemme obebe ebu nsị na-adị mma mana abata ya ndụ batịa mma batịa ego batịa ibe akwa ka ibe nwe uwe ndị na ụwa ndebe ibe ọbụla na-atụrụ onye ọbụla bụ na nke ka o ji ebe ihe ọbụla na-atụrụ onye ọbụla bụ na nke ka o ji ebe enu ntụrụ okpobili bụ na nke ka o ji ebe enu ntụrụ mmụọ ọkpara bụ na nke ka o ji ebe enu ntụrụ mmụọ ọjị bụ na nke ka o ji ebe enu ntụrụ mmụọ orikpo bụ na nke ka o ji ebe enu ntụrụ mmụọ ọkpere m bụ na nke ka o ji ebe enu ntụrụ ezinụlọ m gbachara m bụ na nke ka o ji ebe ọyịa igbo ibe ọbụla dị ya nke o ji elu anyị aka ibe ọbụla anyị na-anyị n'elu anyị ji ana ebe abụ n'elu ibe ọbụla anyị na-ekiri ji ekiri ibe anyị ibe ọbụla anyị na-abalị ji agbawala anyị ibe ọbụla anyị na-achụkwu ji achụkwu anyị ibe ndị maka ya na-agba gị bụchukwu oke m ihe oji ma obere ma aja na ukwu na ndo ngiri m igwe bụchukwu oke m bụ aja na chukwu oke m bụ nwa dị ogwu ibe a na-abụrụ n'oru nne ewu abụrụ na nke nwa ya bụ alụ ibe a na-abụrụ n'oru nne ewu abụ na nke nwa ya bụ alụ weta udo n'okpobili weta udo n'okpobili weta udo na mmụọ orikpo weta udo na mmụọ ọchị weta udo na mmụọ ọkpala weta udo na mmụọ okpere m weta udo na ezinụlọ m na-echọrọ udo na abụ udo weta udo na na ndị ezi na ike ngadite ayọ ka nna ayọ gị weta udo na ndị ọkwọ anyị na ndị ụta anyị ayọ ka nna ayọ gị onye kwula nchọla iwe ọma iwe ọma meeli ya obodo chọrọ iwe ọma na Nnamdị babụ iwe ọma obodo chọrọ iwe okpobili iwe ọma na-ekwuru okpobili mma babụ iwe ọma obodo chọrọ okpobili njọ na-ekwuru okpobili njọ babụ iwe ọjọọ na iwe anyị kwuru ihe ndị maka ya na-agba gị bụ nchụ anyị gị chụwa onye ahụ ana m agba gị bụ chụwa oke m gbachara m si gị na iru nna m nọ na ndọ iru nna m na ndọ ka abalị dara abasị na mụ ji ekwu tụe na ndọ niile n'isi ihe na ndọ ezi na ike ngarịbite were ezi na ndọ ezi na ndọ aka m na-atọ isi na ụbasi oyi were aka m na-atọ aka m na-ata chere ogbu na okpobili na mkpekpere o were okpobili aka okpobili mmụọ ọkpara na mmụọ ọjị na mmụọ orikpo were mmụọ orikpo
mmụọ rigbo mmụọ bele mmụọ iwe mmụọ bele nwe zara mmụọ bele m owere mmụọ bele m n'ime mmụọ bele m ajụ ezara mkpu na mgbe ndị be ọbọ mba abịa na ndị be ọbọ mba jụ ezara mkpu na kpasị na ndị be iwu nọ abịa na ndị be iwu nọ sị na mgbe achara m iwu na ọbọ mba mgbe ochukwu mgbanụ ma o buru owu ugboro o buru ugboro na-abụ o buru ugboro ịtọ bụrụ ogboro na ugboro na asatọ ọbọ ka nchi agwajuo na-eje me wee bụrụ nwa bụ iru asị na sị ka anyị rụọ ọrụ ya agbana ndụ ka enye anya na asị taa ibe nga anyị batara iji edokwe agbana na ndara agbana ndụ mebiri ma o mebiri na ndụ abụrụ wọs na emekọta ọwa bụ na anyị ekwu ute na ndụ emebi anyị ibe agha anyị batara iji edokwe anyị pụta aja ka anyị gbana ndụ ebe anyị mere ajụọ na-enye okpobi na alụọli ya obu ya na-ama okpobiri ọjụ ajụọ n'iru ọrụ m n'aka enu ọjụ ajụọ na ogbu na mkpụba anya okwe iwe bido wee mebi ya wee nata wee kwuo oche ndụ obu pg na ndụ wacha na iwe anyị batara n'ala mgbe iwe batara n'aja mgbe iwe batara n'ihe ojii ọra agụ mgbe iwe batara n'ebe mmụ n'ibe mmụgwụ achara m ụlọ mgbe eluigwe gbata na asị na nya ji ọgwụ ma mosu jide na ndụ kuche tie na kwugbuo kuche ihe ekwu na eji eme ya anyị wee bido mmịa gbuo oche ndo ọsị na eje ejewu n'iru na asị ngị rapụ iru na anọ ọsị na ejewu iru na anọ nke onye ọzọ m iru na anọ na ị na-eje bụ bere edokwa na ndụ iru nna mụrụ na ndụ na eri na ndụ si pụta wee dokwe na uwe ya enye gwuru uwe nri onwe na uwe ibe nyere ọnọdụ na-enye ya nri anyị nwere eze na mmụrụ ya m o dokwere iru nna mụrụ na ndụ anyị nwere eze na mmụ abụọ o dokwere iru ụmụnna m na ndụ anyị nwere eze n'isi ama na mmụ abụọ o dokwere iru ụmụnna m na ndụ na onwe eze nwe eze ka abụ na ndị na-enwere eze anyị gwaganata igwe nwe ndị ichie gwuru ndị ichie aba 2000 years ago ka mbalị ntụ o nwere dokwere iru nna m na ndụ ma o nwere chọtara ya na-egbu iru na anọ were nwa mmadụ pụtara na ndụ gwa chọtara iru nna m na ndụ na-enwe ndị ichie na-enwe mmururu na-enwe ndị bụ ojiana eru nwa mmadụ pụtara achọritere nna m na ndụ na-enwe development union eru nwa mmadụ pụtara achọtara iru na m na ndụ nọ na-emela ka e wetara ka ikpe udo na na ndụ bụ ndị peace committee anyị wejara achọta iru na m na ndụ o wee wuwe na ndụ ọma na aja ebe ahụ abachasị na ọbụla ikpe mmadụ ga-ebu oche ndụ abịasị na ihe mma na-abata bụrụ ibi mmadụ ga-ebu na-edokwa ekwuwu ya na-enyeli ewu na ibe nya kwuru bụ anyị mee nke anyị ma mụ mee ya na nzuzo na nya abịa nke anyị abịagwu nke na ndụ anyị wee jee wee kwuo ọzọ m na m mekọrọ ihe iru na nzuzo na mụ bere iwu na ebe iru ha gwara m na mụ ji ebie na ọ chọrọ ka ya pụta ewu adị ọma na mụ ji eme ọpụta ewu na nwaanyị aka lidi enwere eji akpatali ya otu aka igwe edo wuwere ka o wuhuo mgbatị na mmemme ya ka ntị ya n'ụwa ya iwere na ndị kwuo maka iru eji ewere iru izu jee izu eji ebu ya jee izu ere udene eji buru jee izu ere eji atụ udene nda jee izu eji asọpụ udene na nna jee izu ere eji atụ alụsị sọsọ m nnewu iru na-ewu ibe mmeka na-agba gị ube na-aja na-aza aza izu maka isi iru a isi ya ekpuchebe anị na ọbara na bụkiri ma duru ma mmụ arọ dị ya na nwoke ma nwaanyị adị ya onye ọbụla na-aza aza izu maka iru ahụ ihe nye eme mụ gbachara m na mgburu iru gwara m n'aba egwu nsị onye anyị atara n'ụlọ n'ime egwu ma nwoke ma nwaanyị ma duru ma mmụ arọ maka na mụ jiri wawo na eburu bụrụ onye na nkịtị mgbalị ndị iru na-anọ mbọsị ba bịara si ka ndị ekwe n'ibe mmere ọha moto na-eri na ebe ọka mgbalịta nna abata mba ọlụ taa na m agba ojipụ na-esi obere moto na-esi obu iru bịara obu iru bịa na m ebu iru ka m wee bụrụ ụda na mbụ ọlụ ka m wee bụrụ ọlịkịrị kpụ na ndọ mbụ ọlụ kedu ibe na-abịa n'ibe kedu ibe na-egbodo unu mgbe a na-agba gị bụ ihe oji mmụ obere m bụ chi m na aja ngwe na ndọ bụ chi onu kwu na onu bụ chi m agbụrụ m unu n'anya ka na-abụkwa unu ma echi ma nwaanyị ogbugbu chiwo oke mgbe unu ka m na-akwado taa ka unu zuo ezu wee lie ibe ndị ikwu na nge na aja na ya aka mbọsị ahụ maka aja mma bụ gị ka ọ chịrị ihe ji m ebe m na aja na ya gị achọ na ogwu maka ọ na-atụ elekelede achọ na ogwu nna m maka aja mma mgbe emechaa nwee were anya m ọnwụ ya ọ bụna nke bụ ihe o ji na aja na ya aka o nwere ikwetere ngwa ọgwụ ọ bụrụ ikwetere ngwa ọgwụ o nwere na ndọ gbọkịrị m ọgwụ nwere na ndọ na-eku m gbọkịrị m ọgwụ sọsọ onye bakịrị m n'otu bụ ike egbuo m anya bụ ndị mma ndị ọzọ ama ọzọ m
ma ibe mbute kịta nwere iwe ọ bụ onye na-erolu m na-asị na ụda na gbara elu gba na abụ ntụ ka ọ na-ata agbara m ọgwụ na-elerolu m ọgwụ m gwara ule okwu na-enwu m n'isi nwere ibe bụ ọgwụ na ochinala ọgwụ ole na ndị ọ bụla bakwa na akara ka ya mere mmadụ achọziri akara ka ibia mgbe a na-eso na-adịkwa nna anyị ma iwe ọma ji eme nna anyị onye ọbụla bịa n'ibe ngheta anụ ya bịarụla iwe ọma ji emeli ya onye ọbụla tiere ego na mmemme iwe ọma ji emeli iwe ọma ọbụla na-atụ anya n'ụwa ji emeli ya onye ọbụla ji ezigbo ogwu ezigbo ọkpa wa bịa n'ibe ụkwụsị na bịrụta anụ ya ga n'ọnọdụ ya echenji ọnọdụ ya dị njọ o ji echenji iwe ọbụla dị ya liri obu chukwu ji emeli ya nya iwe ọbụla dị ya liri obu chukwu ji emeli ya nya iwe ọbụla dị ya liri obu chukwu ji emeli ya nya iwe ọbụla dị ya liri obu ndị iche emeli ya nya iwe ọbụla dị ya liri obu ndị iche emeli ya nya iwe ọbụla dị ya liri obu ndị iche emeli ya nya iwe ọbụla dị ya liri obu alụsị ya emeli ya nya iwe ọbụla dị ya liri obu alụsị ya emeli ya nya iwe ọbụla dị ya liri obu alụsị ya emeli ya nya iwe ọbụla dị ya liri obu aja na emeli ya nya iwe ọbụla dị ya liri obu aja na emeli ya nya iwe ọbụla dị ya liri obu aja na emeli ya nya iwe ọbụla dị ya liri obu ndị mmiri ya emeli ya nya iwe ọbụla dị ya liri obu ndị mmiri ya emeli ya nya iwe ọbụla dị ya liri obu ndị mmiri ya emeli adị nna anyị mma iwe ọma ji emere nwoke emere nwaanyị anyị na-anata anyị ga were anwụ na-ana ma anyị lichaa oriri echi ka anyị wee agha azụ anyị gbacha ebe echi onye ọbụla eturu ugo ya na chi obodo wee jee tu ugo ya na mmadụ ibe onye aba atụrụ na ọ da n'obe echekọrọ n'oyibe ngwụ ọ bụla ma akara aka oyibe ngwụrụ ya adịghị ọ dị nna anyị ma anyị adị na ndụ Sisi bibe me ajibe me na mana sna ka jibe me ajibe me na nkubi onye na-emela ọrụ niile onye chere m ofu mgbagbo odogwu igwe alụzi oji igbo niile igwe alụzi oji igbo niile